Ndewono. Afambo Ijoma Anadu Okoli. Ndewono. Afambo National Okoli. Ndewono. Afambo Odoma Okoli. Give him Odoma Okoli. Kwafa Gofuma. Ndewo. Afambo Odoma Okoli. This one. All right. So Tata, I gotta go. Our new book, EJ the World Traveler, teaches you Ekene na Omume, which means greetings and manners. All right. Okay. Okay, so Kedu. Everybody say Kedu. Kedu. Odema. Odema. Ma'am. Odema. Dalo. Dalo. Imela. Imela. Pico. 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 No. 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 Ndewo. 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 Ijoma. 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 Mba. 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 Bia. Bia. Ndo. Ndo. Oh. Oh. Nsogbu adịghị. Nsogbu adịghị. Anyị ma na-ekwu nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Kemesia. Kemesia. Kachifo. Kachifo. Ọgụgụ. Ọgụgụ. All right. Ka ihe ọzọ anyị chọ ịgwa ha? Ọ ihe ọzọ anyị chọ ịgwa ha? Or 8. Okay. Arọ ole ka ị dị? I am 7 years old. Sụọ ya n'Igbo. Adem Arọ. Adam Arrow 7 years old. Adem Arọ. Kedu bụ? Adam Arrow Asa years old. You don't need to add years old. Just say Adem Arọ Asa. Okay. Adam Arrow Asa. Give one, bam. Give him 5 Igbo. Ise. Ife. So say. Arọ ne ka ị dị? Arrow naked. Na-ajụ gị nwa. Arọ ne ka ị dị? Adam Arrow Ife. Ise is one. All right. 8. Adem Arọ. Adam agwa gị.